Nyere agwara ya agwa Chineke gọziri, chịtara achịtara. Ife na ya ngwuru bodo kwụsị maka ma akwa na ọghị enyokwu because ama m na ịgba mkpi ịgba moto na Lagos adịghị ochi. Ama mgbe anyị asịkwa m ebe ego nwude nwude tọba nke m kwugo chasị m kwa eziokwu ọzọ ego rere eru dukwu ọkwụkwụ so ụtọ m ka anyị mee ọkwa ịbụrụ ụmụ gị n'ụwa ha ya amagbu mma mmadụ gobe nna gị na ọkwakwa abịrị ihe na mụ na gọrụ bụ iku nwoke ma mgbe ọ dị ndụ akpịrị anyị akpịrị anyị akpịrị ebuka president ọ dịba akpịrị akpịrị ebuka ndị nwere ego dịba akpịrị akpịrị ebuka igwe dịba akpịrị akpịrị ebuka ndị ọchị dịba akpịrị ọchị m ụwa masị ndị iji wofe onwe ọchị m nwere ibe ọchị na-ebi asị m ego akpịrị one abụọ ọbịa ka eji ibe ọ chọrọ iji asị m ya nwaanyị ejikwana nwe ibe ụnụ m agịghị ọgụ kama ihe adị mma anaghị ya ada adị mma na ọ bụ ihe ọma esoro egbo gị nwata kwọcha aka agbara na ama m na pasị emere wee biri taa karịa unu ndị aghọgbu ibu unu ibu unu unu na ibu unu anyị aṅụ mee unu ewere phone ele asa unu adụkwa arụ ezi mana ọ Chineke mere ọ dịghị mba Prince Eze Enugu ọkwa ịbụ ije m na-egota n'ụwa ije m na-egota gadị ka iji uru n'ụdị nta ee ka ihe akịtakwọ m ezigbo ọrịa bụ na ogo anyị Chukwu Emeka yi taata evo ebe Chukwu Emeka ọkụ ụmụaka ụkọchukwu nwoke ụmụaka anyị na-eyi taata evo anyị megbukwe nketa ọ na-anọhụkwa ọnawa anyị ji esusu ere azụ ndị be ha ji onye esi eme okomọlụ ndị nke ka alụ onye ọ ga-esi. Nke anyị dị otu nwa nwanyị mụrụ nwunye ya ada nke a. Ihe a na-ebe ibe ndị ma lakwụ lakwụ ọ nwere nwoke a na-eji si waye eze bịa onye ụmabị ọ nara ọmasị na-agba obodo ka asa akpụ iwe ndị ọmasị ọ nọbe ha abụghị ọ na ọ bịara eme enyi n'ọnụ na bịa chụọ dụrụ onye nwe ụlọ chiadi abịa gwara ọkwa ibili ije gị na anụmanụ ije gị na anụmanụ n'ụwa nọ ọ Chineke ekwena ihe na-ama ewu ihe na-ama ekweghị aka na anya na-enwe hụ anụmanụ ejubeghị anụmanụ abịa akwa une nwoke bụ omenga une nwoke bụ sọnde obodo na une n'ito onwere abịa na eze achịmi abịa fọs ana ntagbo mgba nwa ọdọbara aga aka ka ihe na nta na nwunye nwụrụ na anụ na anyị na ihe na-eme anyị anyị nwere ndị nnata adị ma ndị na ananya Thomas ana m eke ka m datakwa ego family na emu ọ bụghị ọnụ nọ ụwa bụ mmegheli m a na-ama ndị abụba ana m ndị abụba enyi ịbụ na ọkwa na ọ nwere onye na-echegbu uche nke a na-achị n'ụwa ọzọ ọnọkwa anyị na-anọdụkwa oche wekwu ihe dị ọrịa otu bụ alaka ị na-ana ntaba anyị na anyị na-arụcha ọrụ ezi maka na ọ ga-abụ ụmụ anyị kewekwa na-enye gị n'ukwu anụ a na-enye gị n'ukwu anụ anyị na ihe ha na-arụ ị na-arụ ya mgba dị ka ị na-anwakwa ezi Okechukwu agagwo nna gị nwụrụ unu anaghị ori ọgwụ mere spy ọchị dabe ndị ma Simon na-adị Shedrak ya na eke n'iyi debe dị ntị ka m gwa unu akpịrị ihe na ọnụkwụ unu bụ bido kweta gaba onye nwụkwara onye apụtakwana kwenye na anị na na-ejukwo pụọ na ya na-akpata chekwube na eke achịcha chekwube na eke achịcha chekwube na echekwa ọmụsọ onwe m bụrụ onwe m ihe bụ m ụzọ anwụ ọ ya abụkwa arụ nwa m nyikwa ego na ọ dịghị mma ebe bụ na iyi enyi nna gị ebe eke dị ihu m ekecha ọsọ ihe na-epụta manụ ebe eke onye na-akọ m ihe Prince Eze Enugu na ha abụghị onye ha abụghị prince nna ya nwụrụ anaghị olie ha na anaghị olie pinchis Olu ka nna ya ụbọchị na-adọghịrị nna ya na nna ego hip je kekechi ebe mara nara ego nara kantara. Ana ego ugbo n'ugbo ụlọ. Chidebe kesa aka agha na onwe ohi alụ mere. Kesa aka. Ihe arụ gbakwa afọ bụ omenala. Kpọkọ aka. Ndị maka ụmụaka ị na-akụlụ mkpụrụrụ. Chinekwa abụọ na ụka ọhịa rụ. Peter Ogbuo. Anyị ejikwa abụọ ga buru ka apa ya gị ọjị. Peter Ogbuo nọkwa ebe a. Abụọ na ya nọ. O nwere ndị ma ihe na nwunye ma. O nwere ụmụ agbọghọ ojojo dịka ya. Ji abụọ na-atọ ọjị. Yes. Gụmụkwuo ya. Ị na-asụkwa oyibo? Hey, ejelu m koodu. Okay, ijelu koodu. Ejelu m koodu. No wonder. Leen. No wonder. Unu bụla azụ ike n'ebe na-agụ unu nyere unu. Eyi. Azụ ike bịara be ndị ma kpọba nga. Kpọba nga nke mgbe ọ nọ n'ụwa na ọ bụ hokwe na Chinedu agagwo. Chinedu agagwo. A ka na-ekwu okwu na isiri ike sie. Dọkịta chi agụzi wepụghị ihe ọgwụ na ịba n'ọkụ mkpọ na. Ihe ọgwụ na ịba n'ọkụ mkpọ na. Gịnị onye riri ya? Okay, nwegoro ihe ọgwụ n'ọkụ. Achịkwa oyibo. Okay, atabeghị ọjị. Ee, ya kere ebe Achịkwa ọgwụ oyibo. n'ọkụ. Gịnị a na-eri ihe ọgwụ n'ọkụ? Mmadụ ịdụkwa arụ. Nwata kwọcha aka, Okenye, ịkpatala ọjị. okenye. Obe aṅụrị a na-ekwu anyị mara mgbe chi jere. Robinson na-ere ga-amara aka be mgbe igwe. Mma eweta eke ọjị. Robinson na-ere. Otu iwu. Amakwa m na ụgwọ ụlọ tịara ego n'elu. Mana ka anyị ime ọnọdụ ọbụla Chineke dịara obi anyị mma. Ị na ya? Ebe ibikwa weta ihe na mmadụ kwuru mmadụ. Otugbo bifo Krismas anyị aṅụ mee. Apụtala anyị mee unu anyị nwa na ọ dazi chaa ka ọkụkọ maka. Hey, anyị na-ebe ọgọ m nwere ajụjụ njụrụ gị. Chiri wetakwa ọjụ onye bụ ihe ebe ụzọ eku. N'ibi igworo ọjụ Igbo. Ịsaghị onye. Onye nkụzi anyị nọ ndị Ebe na anyị a na-ele ewa ka a na-elekwa ewa ka jezie. Onwe ụbọchị iji ebe dọkịta ọya sị na ehu na-egbu. Ọgụrụ. Onwe ụbọchị iji ebe dọkịta ọya sị na malaria adịghị na ya. Gbam, ọ sọgọ na BP adịghị ọchị na ọrụ. Akwụkwọ a na-eke. Akwụkwọ na-eke ya na-eto ude na nka. Anyị ga-ebe ọzọ. Onye agụsị na ọzọ dị ọzọ dịkwa onye agụsị ọzọ. Ọnụ dị ka utu aha ya. Family ga-amụ na-egere m anya. Na-egere m anya ebe m bụ ihe onye metere. Ovulu ya. Na-egere m anya na ohu m si onwe m jụrụ onwe m. Iso mara ihe kpatara m n'elu nkwube nwa dị mkpa. Ọhịa si a mụ na ga na-aba. Ọkwa mụrụ nyere ejiji ọnụ gbasịrị bịa nwa n'ihe nchọkwakwara m nja. Ọ nwee ego nwe ibili enye mbi na-eso nwe onye aga ịtụ ọnya mfụrụ agbagbuo m gị. Onye a na-eke njọ. Ihe nwe ego na-atị na ọgụ bụ a na-ete ihe. Ịma ndị efu m na-emesi ya ee. Akụlọba TV, ị na-anwa akwa, ị na-aka hụ nke aka. Ebe echi na-eru. Abịa n'ihe yut nọ. Abịa n'ihe yut nọ. Abịa nke ọbụwa, ị na ndị ga-akụ na-emeke ene daa. Emeke ene nwa. Emeke ene dụ. Gharịa na ọ na-anya eke ọkụ. Ọ na-anya eke ọkụ ewu. Ịma na anyị ga-emekwa n'agadi. Ndị agadi ga-eme agadi. Ọ karịrị. Akụkọ. Ikekwe ikekwe nwa fụtara taa, ọ bụrụ iji obido kamgbe unu ụnyaahụ. Ọ rụfu nje ya. Afọ n'Igbo n'ibu pụtakwa ya ọzọ. Ọ wee O nwere rute. ebe obodo n'ime mma pụtara. Apịnye ọnụ ndị da nwa. Apịnye ọnụ ndị da nwa ka ọ ghara apị. Ịma na ọjị nwere ọkpa. Ọ ya aka ka o si aga.